Asa. Pino. Ya ka elu na. Chologodo, yes. Anto na kwụsịsị gị na-agazi ka ife na-emezi. Abụrụ mmadụ na-agwa gị okwu. Mba obi ka gị cross go ebe a na. Ka mgbu gị aka n'anya. Ka relax ọsọ. Ọchụ ka mbe ịchụ gị. Ada nchụ ekete nya mansa. Achọkwa m let me think about it. Mo wara akọndala aka. Ka mbido n'isi. I go by the name Onye Obodo menwuru ife. Onye Obodo oyibo. Obodo na-ata alụ na-abụ. Ife omi ka nwere nke nọ dị na nwoke. Obodo na-akụzi na-aza ndị maala akwụkwọ. Nga chọọchị on Sunday, Father gbuo oge ya na chọọchị gbasaa. Ihe my profile. Now, to the business of the day. Ndị a nwee gị. Lụọ gị from head to toe. Ịta ọmụ ụtọ anya. Ese mba na ihe a bụ ndịrị ife m na-eri. Na ọdịrị ife m na-alike. Ogologo okwu adịrọ n'ụka mgbede. Achọ ka mụ na gị lụba. Unto mommy na daddy. So, Efilo, or No. No kwa. Na gịnị mes? Ana merụla oge chọgị ka ọ gịnị? Because you're not my type. Ewu. Mpa ga na-akpụ nwoke. Mpa nwa. Mpa ga na-akpụ nwoke. Ifere ka ọ dị. You are not my type. Ị chọrọ ịpụ type m? Mana ọsọ ifu ibu n'obi. Chọrọ webe ọgbaala mụ na gị. Ụmụ asa na-azọba azọ n'ime awada na-akọfa mgbe ikwu idigide n'esi na chinyela aka. Mugu. I am not my type. Ewu, ego le ka mpa gị ji. Ị mara onye mbụ. Nonsense and English. Agbago m your face. Mma anaghị phone. Ma emere ya mpa m. Mma anaghị phone. Kama mma emekete n'ụwa wee mụ ụdịle nwa Chineke kama ihe enye m ụdịle nwa biko enyere m atọ Chukwu ọgwọ n'ife ọjọọ atọlụ yoli God forbid. Bịa kwuo n'ilu m na ikwe na-apụ abeche m ibu nwoke. Bịa kwuo n'ilu m ka anyị bụrụ ya fesi na one on one, man to man. Ike ikwe ya n'ilu m. Ezi. Ịfụla ka ọ dị. Nkewa ịgba azụ amụ nke oyibo ofe nkupu. Nkewa mpa mgbọọlị ngwaị ọnwala ọba ya wa udo. Shot by the Ghana Vigras.